Igbo kara aka, kajara akaja, dịka ndị ọlọrọ ọhụrụ si ekwu. Ndewonu, ụtụtụ ọmanụ. Ana m ekele unu. Unu asaala chi? Ejikwa m n'aka na ị tetere site n'ezi nrọ. Ọ bụ ezi nrọ bụ ihe kpọtere gị. Ndewo, ọ dị mma. Ee, oge eruola maka ihe omume gị, ihe omume m. Ee, anyị na-akpọ ya Ụtụtụ Ọmanụ. Ọ bụ ụzọ anyị si ekele gị. Ee, aha m bụkwanụ Chidi Ụgbaja, Chidiebere Ụgbaja. Ee, ọ dị mma. Unu lee anya, amaghị m ma mmiri ọ na-ezo ebe ị nọ, ma ọ bụ na unu nọ n'ụgụrụ. Ee, mana ile anya n'aka ekpe m, ị ga-ahụ anyanwụ ụtụtụ. Ewu, ebu m aka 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 na abụọ, ee, wee nọrọzie n'etiti ikporo niile, n'ihi na enwere ndị na-eweta anyanwụ n'ụlọ ọrụ isi mbido telivishọn anyị. Ee, ka m bido dị na onye nke nọketere m nso, onye nke na-abụ mụ na ya nọdị. Ee, ọ dịzie ka m oji ụkwụ ịnọ were nọdị, onye ndu ntụziaka m. Ee, nne, kelee n'Igbo. Aha ya bụ Ọnụ Doris Ifeọma. Ewu, kelee ndị Igbo ka m introduce onye nke ọzọ. Igbo ndị ọma, unu abọọla chi. Dịka ndị Owere si ekele ntị akwara taa, eji m aka ọ na-arahụ ụra nnọọ nkarị wee te akwa nnọọ n'aka ọma. Achị Chineke kere eluigwe n'ala ya nọnyere anyị n'ụbọchị taa. Ọ dị mma. Ee, onye nọ n'akụkụ ya bụ onye sọsọ ife mma ekwudebe bụ na enwere asị na afụ nwaanyị afụ ihe ihe nya afụ asa mma ya. Ee, n'ihi na ọ bụ nwaanyị chiri echichi, chizuru echizu, ee, n'ụmụ ojii. Ewu, Lọlọ Ugwumba nke m, kene n'Igbo, kene fa ka esi ekene n'ụmụ ojii. Igbo bụ Igbo, ekenekwa m unu. Agbatịa ndị ụmụ odibo anya ti nna anyị ịpụtagwe ama n'ofolugwe ịlachugwe. Ee, ama na unu dịtị m n'ọma, unu amakatị mụ amayasụra nnọọ mmadụ ka m bụ ọkwa n'onu be anyị n'ụmụ ojii dị na Idemmili North Local Government ka m so bịa. Abụ m nwanne gị nwaanyị, Lọlọ Ugomba isi mmiri kabarụ na-etinyelu m ya 1, maka na ejiri ọnụ etinye azụ n'ofe. Isi na ọ dị fecha, iwelu n'ego gote anụ, gote okporoko, gote azụ, tinye ofe ka ofe ikwuo n'okwu n'ụgbọ ọ dị fecha. Ọ wee bụrụ ya bụ na ị ga-etinyelu m ya nke mbụ na igwube okodu ụmụ ojii. Wee sị ndị be anyị chebili na anyị na onwe nke dị egwu anyị ji bịa tata. Ọ dị mma. Lọlọ Ugwumba 1, ee, of Igbo land, of Ụmụoji. Ee, ọ dị mma. Anyị na-ekele ya n'ihi na o nwere nnọọ ohere bịa nọnyere anyị taa. Anyị na-ekele ya n'ụzọ pụrụ iche. Ọ dị mma. Ee, ụfọdụ n'ime unu ndị na-eso esonye anyị kwa mgbe, ndị Ụtụtụ Ọmanụ na-atọrụ anị na-atọkpọ ntị, unu lotara na izuụka gara aga anyị kpara, ee, maka isiokwu bụ, ee, agụmakwụkwọ. Matakwa na Ụtụtụ Ọma bụ nnọọ nke hiwere isi na ihe gbasara agụmakwụkwọ nakwa ọdịmma ezinụlọ, ọdịmma nwoke na nwaanyị. Ee, izuụka gara aga anyị gwara unu ihe dị iche, ee, site n'ime ụlọ akwụkwọ nke obibi, nke Bekee na-akpọ boarding school, nakwa nke esi n'ụlọ aga, ya bụ day school. Ee, ọ bụ ka ọ bụ gị ka ọ dịrị ịhọrọ nke ị ga-etinye nwa gị, ee, n'afọ a. Ee, ọ dị mma. Taa anyị sị ka anyị chee nnọọ ihu, ee, n'ebe, ee, ezinụlọ dị, alụmdi nwoke na nwaanyị. Nke ọzọ anyị ga-eleba anya kịta wụ nyocha. Ịfụ di gị, ị na-enyo ya nwaanyị, nwoke fụ nwaanyị na-enyo ya, oyibo na-akpọ ya suspicious. Kpọmkwem, ọ ife nchọ ka nkwutụ, maka ịma na anyị tapịa n'Igbo, ọchaghị Igbo niile ka anyị na-aghọta, atapịakwa ya n'oyibo. Mana ọ kwesịrị ka nwaafọ Igbo ọbụla amụ bụ nwaafọ asụa Igbo, asụọ oyibo, ịmara ife ọbụla ọnụ Igbo iji wee bụrụ nwaafọ Mba, nke tozuru ahụ bụ etozu. Nke ahụ bụ ihe omume maka izu ụbọchị ọzọ. Ee, nne, gaa n'ivu dịka onye arọ si ekwu, gaba n'ivu. Ihe gbasara ịdị na-enyocha, ee, nwoke bata, nwoke mere ka ọ tachara afụ ụzọ ka ụzọ dị ugbu, ma ọ bụ ka ọrụ dị, ọ sị gị na o jiri ego bata, kpete na o jirọ. Ihe otu Ịdị sure? Otu m si eme o, ihe ọbụla isiri m kpete, m ekwete. Na mma na-ekweta ihe ahụ, ọ gị ma ga-anọkọtakwa mee ihe ga-eme ka m bịa nyochawazikwa gị, sị na mama m kwetezi gị maka ya ka gị. Nwaanyị na-akọ ka etu o si ikpe ya esi nara ha, ee, na-ejide ụmụ nwoke kpọdochaa anyị n'elu obe. Ịma ikwuru lack of trust, ọ dịka ya sị na ụmụ nwoke. Gee ntị ka nkọrọ unu ofu obere akụkọ. Ịma na nwoke na nwaanyị bi n'ụlọ. Ha ebigo n'ụlọ together dịka di na nwunye for 30 years, 30, afọ 30. 31st year of their marriage, nwoke wee anọ n'ụlọ naanị ya ofu ụbọchị, onye ọkaikpe wee bata. Ama m ihe kwuru nwoke, ka m gbuo ya nkenke. Nwoke wee chọpụta na ụlọ ha bi na ya kemgbe 30 years bụ nwaanyị ya na ọ na-anụ anụ nwunye ha na-akwụ ụgwọ ụlọ kwa ọnwa, akwụgo ụgwọ ụlọ afọ 30, na onye nwe ụlọ ha bi na ya bụ nwunye ọ na-anụ kpọmkwem. Nke a pụtazịa gịnị? Lack of trust. Kedu ka nwaanyị ka mụ na nwaanyị ga-esi biri n'ụlọ so ibi na afọ 3, afọ 4, mma mma na ụlọ m bi na ya nwere flat dị isii, six flats, na nwunye m na-anụ ka ma ma mgbe ya anaghị onwe, mgbe ọ na-afụ nwa obere, anyị na-eme etu a ka e wee chọta ego ụlọ anyị akwụ, e wee imekwa Ọnọdụ ya ike. Ime ihe na-emechi ihe kpụrụkpụta ahụ wee kwa. gbaa n'ihu ihu ọsa, wee bụ na nke Maazị, ihe nwaanyị dị iche iche na-ebute ya. nwee ụlọ. Ihe Gịnị butere butere ka ka ọlụ m ka m mara nke Ị ma na ọ nwaanyị nwere ike ọ bụrụ na nwoke ahụ enwego ebe ọzọ, ihe ndị ọzọ ọ na-eme ọ naghị agwa nwaanyị, ụjọ na-atụ nwaanyị ma ọ ga-enupụ ya. Nwere ike ọ bụrụ onye ọ ga-awa gwa ya na ị nwere ụlọ a, o wezie dazie mba siti, butewezie butewezie ka eriwe. Ọ bute ihe ọjọọ ma ọ bụrụ na o nwere ụlọ e nwere ada mba maka anyị kwuo maka ọzọ. Kedu anwụnta ọzọ? Kedu anwụnta ọzọ na-atakwa atatu? Enweghị mmụọ mgbaghara. Unforgiveness. Unforgiveness. Ai, mba, ekwutere m na nke a, unforgiveness. Ị mara nke ahụ nke ọwụ ihe ọ ga-awụ ọ na-afụ gị nwa bu ya ebu. O nwere ike ị na-aṅụ ọgwụ n'isi na onye ọzọ, ihe mmadụ mere gị, ihe mejọọ gị, onye mere gị, o nwere ike ọ ka o si eme. Onwe ndị ọpụta gị hụrụ ọbara na ha na-ekwugheri, na-ekwutọ ndị mmadụ, na-ekwu ihe ga-emebi mmụọ ndị mmadụ. Ha kwuche, ha ga ṅụọ mmanya na-aga ebe ha na-aga. Gị nwee mejọrọ, eburu ya n'isi, ọ Eburu ya na-atagbu n'obi. gị. Ụfọdụ ụmụ nwaanyị nọ ebe ha nọ ugbu a na-ele anyị, ha ga-asị Kpatala eji asị ụdị okwu sọ gị na di gị see, ụdị ife sọ gị na di gị mee, ekwena ka o fochi gị. Bụ nwoke, gị bụ nwaanyị na-efonachi. Ngwa, ọ dị mma. Ee, bekee si na alụmdi na nwunye nke kacha mma bụ nke nwoke, ebe nwoke na-anụpere anụpere, nke nwaanyị na-afụpere afụpere, half blind and half deaf. The man have to be half deaf, the woman have to be half blind. Ọ bụghị ihe niile ịfụchara ka ị ya akọ. Ee, ndụ mmiri, ndụ azụ, mmiri atala Azụ ahụ. Azụ anwụla, egbe bere ugo bere. Nke si ibi ebe na ogosi na ebe oyi ebi, maka na ọ bụrụ n'isi nwa ọbụla ọlụ ka oyi ebi. Ọ dị mma. Ụbọchị nta anyị ga-achụ nụ n'Owere nchi. Ị na-achụkwa na owere nchi, mụnwa bụ na owere bụ usu ka m na-achụ, maka na ndị mmadụ na-achụgide ego na owere nchi a, ọ nwere ife mfụfa chụta ka nchụkanị ya na owere bụ usu. Ka anyị mara ma ya afụ ya. Ọ dị mma. Ee, a sị na okenye nyere nwata nkapị, ọ ya enyekwa ya mmiri o ji kwa aka. Ee, biko nọnyere na anyị n'izuụka na-abịa. Na afọ m bụ Chidiebere Ụgbọaja. Eji m n'aka na unu mere ụtụtụ ọma nke anyị enjoy. Emisikwana ya next week. Ee, biko, n'aha ndị mụ na ha nọ, ụmụ asa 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 mụ na ha, Chineke mere ebere na nnọ n'etiti ikpuru niile. Ịdị Ee, ngọzi anyị nọ. na-asị bye Ka bye. emesịa. Nọ ndewo nọ, bye bye nọ. Ka ọ dị.